Akwụkwọ Bel na Dragọn ahụ. Isi nke 1. Kpọkọtakwa eze Astagès n'aka nna ya ha. Ma Saịrọs bụ onye Pesia nara ụbọchị izu ike. Ma ndị Babilọn nwere arụsị nke a na-akpọ Bel. Ọ bụkwa ụbọchị ka a na-egwusa n'elu ya n'oke mgbu ụtụ ọka fụlụ 12 na ọgụ atụrụ abụọ na mmanya vaịn 5. Eze kwanyere ya ugwu ma na-agakwa ụbọchị ife ya. Ma Daniel fee Chineke nke ya. Wee sị hụ m, ọ sị, n'ihi gịnị ka unu na-akpọ isiala nye Bel? N'ihi na m gaghị asọpụrụ arụsị niile nke eji aka mee, ma ọ bụghị naanị Chineke dị ndụ, onye kere eluigwe na ụwa, onye nwekwa ike na anụ ahụ niile. Eze wee sị ya, ị chere na Bel bụ chi dị ndụ? Daniel wee chịa ọchị sị eze, ekwela ka eduhie gị, n'ihi na nke a bụ naanị ụrọ nke dị n'ime na ọla n'ezi. Ọ dịghịkwa ihe ọbụla riri, ọ dịghịkwa ihe ọṅụṅụ. Eze wee were iwe kpọọ ndị nchụaja ya sị ha, ọ bụrụ na unu agwaghị m onye a bụ onye na-eripụ ihe ndị, unu ga-anwụ. Ma ọ bụrụ na unu egosi m na Bel na-eripịa ha, Daniel ga-anwụkwa, n'ihi na o kwuluru Bel. Daniel wee sị eze, ka ọ dịrị ka okwu gị si dị. Ma e nwere ndị nchụaja Bel 70, ma ndị nwunye ha na ụmụ ha. Eze wee soro Daniel baa n'ụlọ Bel. Otu a ka ndị nchụaja Bel sịrị, lee, anyị ga-apụ, ma gị onwe gị eze, wepụta nri, gwakọta mmanya, wee lie ya, mechie ụzọ ahụ nke ọma, were ihe nrịba ama gị mechie ya mgbe ị bịarutere n'ụtụtụ. Ma ọ bụrụ na ị hụghị na Bel achịkọtala ihe niile, anyị ga-anwụ. Ma ọ bụghị ya, Daniel onye na-ekwu okwu ụgha megide anyị. Ha echeghịkwa ha, n'ihi na n'okpuru tebụl ka ha mewuru ọnụ ụzọ nzuzo nke ha na-aba n'ime mgbe niile, ripịa ihe ahụ. O ruo mgbe ha pụsịrị na eze dọburu ihe oriri n'ihu Bel. Ugbu a, Daniel wee nye ndị ohu ya iwu ka ha bute ntụ, ka ha wee gbasasịa n'ụlọ ukwu Chineke n'ihu naanị eze. Ha wee pụọ, mechie ụzọ, were mgbaaka akara eze nye ya, wee pụọ n'abalị bụ ndị nchụaja ha na ndị inyom ha na ụmụntakịrị ha dịka ihe ha na-emebu, rie ihe, ṅụkwa ya. N'ụtụtụ eze biliri, Daniel sorokwa ya. Eze wee sị Daniel, ọ ga-emezi ka akara ahụ pụta? Ọ sị, ee eze, ha zuru oke. Ma mgbe o meghere ụzọ, eze lere tebụl ahụ anya, tie mkpu n'oke olu sị, ị dị ukwuu Bel, ọ dịghịkwa aghụghọ dị n'ebe gị nọ ma ọlị. Daniel wee chịa ọchị, wee jide eze ka ọ ghara ịba, sị, ugbu a lee pavement, ma mara nke ọma onye nzọụkwụ ndị a bụ. Eze wee sị, ahụwo m nzọụkwụ ndị ikom na ndị inyom na ụmụntakịrị. Eze wee were iwe, o wee kpọrọ ndị nchụaja na ndị nwunye na ndị ụmụ ha. Ha wee gosi ọnụ ụzọ nzuzo ebe ha batara rie ihe dị n'elu tebụl. Eze wee gbuo ha, nye Bel n'aka Daniel, o wee kwatuo ya n'ụlọ ukwu ya. N'ebe ahụ ka otu dragọn dị ukwuu dị, nke ndị Babilọn na-efe. Eze wee sị Daniel, ị ga-asịkwa na nke a bụ ọla? Lee, ọ dị ndụ, nwa mgba na ihe ọṅụṅụ, na ọ bụghị chi dị ndụ, ya mere fee ya ofufe. Daniel wee sị, m ga-efe Jehova bụ Chineke m, n'ihi na ọ bụ Chineke dị ndụ. Ma eze, kwee ka m ga-egbukwa dragọn a na-ejighị mma agha ma ọ bụ mkpanaka. Eze wee sị, ekwere m gị. Daniel wee were ọka na abụba na agịrị isi gbazee ha n'otu,
mee ụkwụ ha. O tinyere ihe ndị a n'ọnụ dragọn ahụ wee rie ma gbawa. Daniel wee sị, lee, ndị a bụ chi nke unu niile na-akpọ isiala. Mgbe ndị mmadụ ndị Babilọn nụrụ ya, ha wee were oke iwe kekọta mmadụ imegide eze, sị, eze aghọwo onye Juu. Ọ kwatuwo bel, gbuo dragọn ahụ, were mma agha tinye ndị nchụaja. Ha wee bịakwute eze sị, nyefee Daniel n'aka anyị, ma ọ bụ ya anyị ga-ebibi gị n'ụlọ gị. Ma mgbe eze hụrụ na ha na-amachi ya n'ọnya, eze wee nye ha Daniel. Ha wee tụba ya n'olulu ọdụm ahụ, ebe ọ nọ ụbọchị 6. Ọdụm 7 dị n'olulu ahụ. Ha tinyekwa ha ozu 2 na atụrụ 2 kwa ụbọchị, nke ewee na-enyeghị ha bụ n'obi na ha ga-eripịa Daniel. Ma e nwere Habakuk onye amụma nọ na Judia, onye mere ofe ma nyawa achịcha na efere. Ọ na-aga n'ubi butere ya ndị na-ewe ihe ubi. Ma mmụọ ozi Jehova sịrị Habakuk, jee buru ihe oriri nke ị nwere baa na Babilọn jekwuru Daniel n'ọgba ọdụm. Habakuk wee sị Jehova, ọ dịghị mgbe ọbụla m hụrụ Babilọn, amaghị m ebe olulu ahụ dị. Mmụọ ozi nke Jehova wee jide ya n'ọpụ n'isi, werekwa ajị nke isi ya bulie ya, werekwa ume nke ume ya doo ya n'ime Babilọn n'elu olulu ahụ. Ma Habakuk wee tie mkpu sị, Daniel, Daniel, rie nri anyanwụ nke Chineke zitere gị. Daniel wee sị ya, ichetawo m Chineke, ị hapụghị ndị na-ahụ gị n'anya. Daniel wee bilie rie ihe. Mmụọ ozi nke Chineke wee guzo Habakuk ọzọ n'ọnọdụ ya ngwa ngwa. N'ụbọchị nke 7, eze bịara itinye Daniel uju. O ruo mgbe ọ bịaruru olulu ahụ, lee anya n'ime, ma lee, Daniel na-anọdụ ala. Eze wee were oke olu tie mkpu sị, onye ukwu Jehova bụ Chineke Daniel, ọ dịghịkwa onye ọzọ ma ọ bụghị gị. O wee dọpụta ya, tụba ndị mere ya ka ha laa n'iyi n'olulu ahụ. E wee ripịa ha n'otu ntabi anya n'ihu ya.